Ndị chiefs niile, ma nwoke ma nwaanyị niile, biko, ọ sị na ọ ga-adịrị anyị niile mma. Chineke, anyị kene ego, anyị ekene gị. Ee, n'ụbọchị ọma nke a, biko, na-ewe n'iwe ọnụ, mana tata enwe ihe a na-eme na Ejigbo ebe a. A na-eme 100 years, 100 100 days in office. That's why ebe a dị ka ndị mmadụ ka ebe a. A sị na ọ ga-adịrị nwoke ma ọ ga-adịrị nwaanyị mma. Afọ a dịrị anyị mma, afọ nke ya bịara aka ya mma. Ọ bụrụ ijiji bịa ebe a, nke ojiji alaghị aka ya mma. Nwoke ga-anọ, nwaanyị ga-anọ, onye kpọọ onye adekwe o. Anyị ga-eju ụlọ, ndị ga-eju ụlọ ga-eje lọtakwa n'udo. Ndị agaghị aga aga, enweghị ga-eme ha n'obodo ahụ. Ndị ntọ, ndị ihe niile na-ewu n'obodo ahụ maka anyị nwe Chineke ga ha gwa na afọ afọ anyị ama aflata anyị o. Ala Igbo ga-adị mma. Igbo, asị na ka anyị gọrọ ka were a na-asị Chineke nara ọjị abịa bie ya aka. Anyị kọọ ya, anyị kọọ, anyị wa ya, ọ ga-enye anyị ndụ, nye anyị ahụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ise. Ọchịrị na ụga. Onye eze na-awa ọjị. Eze Igbo na Ejigbo, gentleman the excellent. Ọjị mgbara gbara anọ. Biko, kọba na aka. Onye eze awa n'ọjị, ọjị ya gbara anọ. Tụọ di ọjịrị ọzọ na ụga ahụ. Tụọ onye eze na Igbo n'Ejigbo. Ngwa, biko, si ọjị a ka nyere ndị ichie niile nọ ebe a, ha were ofu ọjị, ofu ọjị. Yes, by the permission of First of all, ndị council abi? Onye eze, Ndị ewu ọjị na steeti, ndị niile bụ ndị Ndị chiri echi, ndị na-azọ. Ndị steeti niile nọ na Weta na anyị ga-eji. Yes, Onowu, I think you will help us. Amarazie ndị ọjị a ruru, a ga-enye ọjị a. A na-enye ha ya one by one, dịka onye eze si wee nye ntụziaka. Amara ndị ọjị a ga-eru, ama tables ọjị a ga-aga. A na-enye ha one by one. Enyebekwa chairman nke ya. MC, MC Ekwumoto. Okay, sir. N'ike onye eze nyere m, ahụrụ m na program asị kola and kola formalities. O nwere usoro anyị ji agụ ọjị na palace. And ọ ya nwa ka m chọrọ ka anyị follow. Biko, before m agawa n'ihu, aga m enye chairman otu ọjị. Wepụ. Chairman ewerego ọjị. Onowu. Anyị nọ na palace. Yes. Onowu ewerego ọjị. We were unannounced. Biko, let's go to state, not in any anyị bụ Olugbo, Olugbo n'aka, Olugbo n'aka, Olugbo na anyị nọ na palace anyị. Ee, a ga-enye ha otu. A na-ewe ebe anyị mgbe onye chiri ọzọ. Biko, unu gee ntị. Biko, ana m achọ ịkpọ steeti ndị Igbo, not in any particular order. Anambra nọ ihe ya bịa were ofe ọjị. Kedu onye Anambra na-ewepụta ọjị, ndị Anambra? Ee, Anambra. Okay. Omi afọ. Omi ejide afọ, ngwa, weta ọjị na ndị Anambra. Thank you. Ngwa, kpọọ steeti ọzọ. Onye ya ya ọjị ya ma ya gara akpa omenala anyị. Okay. Onye ya akpa akara. Ihe ọ na-akọwa bụ na ọjị a Anambra should give. Onye were ọjị ihe a kebe ọjị ekechazie mgbe a ga-awazi awa ekwuwe okwu nke ahụ. Thank you. Abia. O nwere onye Abịa nọ ya? Bụrụ onye Abia. Okay. Ee, Abịa ekete ha. Abịa ewetago nke ha. Nye Imo. Kedu onye Imo nọ here? Okay. High Chief. Onowu. Ee, maazị onye ruru inye ya, no problem. Enugu Steeti. Enwere onye Enugu Steeti nọ here? Hey. Ah. Enwe onye Enugu Steeti nọ here? Okay, ọ dị ka CFC, CFC ọ nọ here? Okay. Yes, CFC obodo nke ndị Enugu. Ebonyi Steeti. Okay, ehe, asịkwa. Ama ndị nọ there. Yes. Anyị wetago ọjị ndị Ebonyi. Ọ marazi onye o ruru onye ya, ọ ka ese. Ihe ma bụ na Okoro agaghị atọ n'ọgbọ. Ehe.